Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, maọbụ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple, bụrụkwazị onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ afa a na-akpọ Chukwu Okike, Chukwu Okike Abịama. Kere ebe o si wee bịa? Ọ ihe ndị nna anyị ha na-akpọ Chukwu mgbe gburugburu, ka ọ bụ afa pụtara na nke ikpeazụ a, Chukwu Okike Abịama? Afịa kere ihe ọ pụtalụ, kele umin ya nje, ka anyị bịa, ka anyị bịa kọwala gị n'ụbọchị taa, ka ị wee mata ihe ị kwesịrị ịma na ihe ọ pụtalụ na ihe kpatara eji akpọ, eji mba ọbụla dị iche iche ji aba Chukwu afa site na nghọta ha na okwukwe nke ha. Gee ntị, ma gee ntị nke ọma. Before anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa kịta, na ọkwa dị mkpa, o nwere ọkwa dị mkpa anyị chọrọ ịma. Echefuna na anyị nọ na month of May. Our group rituals for the month is still ongoing. N'isi ụtụtụ, ejego nchụaja, gọọ ọfọ, kwubie okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Then ị nwekwara ike isonyere anyị ebe ọbụla ị nọ all over the world n'isonye na aja a na-achụ n'igwe. Ihe ị ga-eme wee forward ya three prayer request, then you make token donation to the account number. Chatizie m na WhatsApp, akwa nke other details we need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ 0805 78 37 672 maọbụ 0813 8243 871. Ị na-anya na screen gị, ga-afụwazi nọmba ndị a mkpọrọ afa na. Ka anyị gabazie n'iru. Nke mbụgoro, o nwere ihe anyị chọrọ ka anyị kọwaa, ihe gbasara afa. Ihe bụ n'afa nke mbụgoro bụ Chukwu enwere afọ ọbụla. Ajụjụ m chọrọ ịjụ gị bụ onye ọma na-ege ntị: onwenugo onye ji aka ya baa nna ya afa? Ị nwere ike iji aka gị baa nna gị afa, maka na ijiri aka gị baa nna gị afa, o nwere ike ịba na mkparị ntị. Ọ dịkwa unless na afa nna gị ji aka gị, aka ya chuzuoro onwe ya. Yes, my late father, afa ụtụtụ ya, ịchọ ka obi kpaa ya obi ọma, ịkpọ ya Ichie Chukwu nwe ndụ. Ị ghọtara ya? Yes, mana onye nwere onwe ya ji aka ya wee chuzuo onye bụ afa, ewere afa amara ya. Mana ọ bụrụ na anyị bụ ụmụ ya abalị afa. However, ọ bụgoro na ị suggestịrị afa fitiri nna gị, is still subject to ha nyanwa ị adopt ya na afọ ya ịkpọkwana ya dị ya mma, na ya chọrọ ka akpọwazie ya afa. Ị ghọtara ya? Mana I can tell you without missing words na o nwere ebe Chukwu Okike pụrụ ime ihe niile ji aka ya si mmadụ na afịa. Ka nkọwalụ gị, ijegodo rere agba ochie, ihe nji abụ na-ekwu okwu, ana m ekwu otu Baịbụl. Ụfọdụ ga-asị, "Dibịa ọ na-ekwu otu Baịbụl?" Yes, dibịa nke m wụ dibịa nwere nghọta, maka na I was once a Bible scholar. And ihe kpatara nji abụ na-ekwu okwu, ana m acite Bible, bụ na 80% of my audience abịago through Bible, abịago across through Bible, directly or indirectly. So nche ịma atụ ezuzuo m n'ihe ịma wee maalụ gị atụ. Does it make sense? Ọ bụrụ na mbido quotebere gị other spiritual books m gụgoro, mbido quotebere gị the Book of the Dead or quotebere gị the Lion of Africa and the Heavens Open and rest of them, have you read them? You have not, so it doesn't make sense. So m meji n'ihe ịma wee buttress my point, maka na my mission bụ ka ịghọta ihe m chọrọ ịkọwalị gị. So akọla ya akụkọ na allegorical story in the Bible, na ancient book, maka Moses. And agwakwara gị na story of Moses, yes, na ọ bụ story dị bụ adị. Yes, na anwụ na asị ka eche ekiberi onye akọrọ story ya. Ịghọtara ya? Mana nke a bụ teaching for another day. A nwere ike ịgwa gị nọ story of Pharaoh Akhenaten ka ha ka emeziri nọ story of Moses, but that was story for another day. Mana ya na-achọ ịkọwara gị na akwụkwọ da book a nwee credit nọ Moses dere. Ịghọtara ya? N'ebe a ka a sị na Chukwu Okike sịrị Moses mgbe ọ na-achọ ịpụ n'Ijipt. Moses chọrọ ka ọ kpọrọ ndị nke na ana Ijipt wee nachigha ebe ha na ana ndị anyarị bụ na Kenan, the Upper Kemet. O wee bụrụzie na oru oruo wee sị ya koro, o wee na-asị ya mgbe onu a gwara ya Si ya jebe na ya bụ chi ịtago na onye nwa na-akpụ ya. O wee sị ya kere onye ya ya agwa Fero na ọ bụ nyanwa sendịrị ya ịbịa gwa ya okwu a, ka ọ hapụ ndị nke ya, ka ọ na Fero, "Let my people go." Ọ sị ya wụ na iru ebe a, gwa ya na ma na mụ bụ ihe m bụ, abụ m ihe m bụ is in name. Ọnọdụ kịta, mmadụ bịa bịakwutere m, sị m mụ ndinyere mmadụ ozi. O wee sị m, ọ bụrụ na o ruo ebe ahụ, kedu onye ọ ya agwa ya sendịrị ya? Sị ya iruo ebe a, gwa ya na mụ bụ ihe m bụ sendịrị gị. That is it, that name, ọ bụrụ name. So ihe Chukwu Okike ji wee chịkọwara gị ihe a bụ na the point ihe enweta from that message, from that ancient book, bụ na Chukwu enwere afa, na ọ bụ mmụọ, maka na Chukwu enwero shape or form, so o nwere afa ị ga-enye ya. Chukwu Oke pụrụ ime ihe niile, the positive vibra the masculine vibration is in him, the feminine vibration is in him. Every vibrations originated and emanated from him, because he is the beginning and the end, the Alpha and the Omega. Every creation, every creature, every creature, images of every creature is in him, because it's in him that everything was created. So whatever that is created here on earth dị n'ime Chukwu. So whatever that was created is a replica of ihe dị n'ime ya. So o dependere etu isi fụ Chukwu. Now, o nwere onye nwere ike ịfụ Chukwu, si na Chukwu bụ the anya n'elu ụwa. Ị ga-afụ some people, they describe God as eye, one big eyes that he oversees the entire creation. Onye na-etu ya masị na ọ dị wrong. Ọ nwekwara ndị nwere ike i describe Chukwu Okike pụrụ ime ihe niile dịka the tree of life. Yes, Chukwu nwekwara ike ịbịakwute mmadụ, say from gentle breeze. Ọ dịkwu na ancient book, ọtụtụ ndị mmadụ, Chukwu Okike gosigoro onwe ya dịka gentle breeze. Ọ nwekwara ike ịbịakwute, ogosi onwe ya dịka ọkụ na-ere ere. So Chukwu Okike nwekwara ike ịbịa gosi onwe ya n'ụdị na ya bụ Lion of the Ebo Judah. He can take any shape because he created everything, so everything is in him. Ọnọdụ ka ifuru bring like three blind men and tie a cow and ask three of them to go and experience and feel what cow is all about. The first person we might walk up to the horns and say na ihe a na-akpọkwado efi na o nwere mpi na. Then onye nke ọzọ nwere ike ije wee nye metụ the body, si na this thing a na-akpọ efi has large body. Onye nke ọzọ nwere ike ije metụ the tail, ọ sị yes, na ihe a na-akpọ efi nwekwara shekere shekere dị n'ahụ ya. I can tell you na all of them are correct. So ihe m na-achọ ịkọwara gị na Chukwu Okike nwere afa. O nwere ndị nwere ike ịsị na Chineke Okike bụ the Elohim ma ọ bụ Adonai. Ghọtago? Chukwu Okike jupụtara n'obi ebere na ikpe nkwụmọtọ. Arụtara m mgbe a na-akụziri anyị ihe gbasara the vowel words when we are into theological school. Anyị agwa gị ihe gbasara V and Y and H and everything, then kọwara the meaning, then gwakwa gị the languages, na Hebrew language enwere Y and rest of them. But ọ bụrụ ya ka m chọrọ ịkọwa today, ihe m na-achọ ịkọwara gị bụ na afọ awụ na mba ọbụla na-akpọ Chukwu Okike pụrụ ime ihe niile, ihe dị mkpa bụ what they have in mind. Agwara m gị na when I was in India, ihe ndị India na-akpọ Chukwu Okike pụrụ ime ihe niile bụ Bhagwan. And when I inquire to know what the meaning of Bhagwan, I say na that Bhagwan simple means the Godhead, the head of them all, because they recognize them were the gods. Etu anyị si nwekwa na be anyị, ha recognize na e nwere Amadi Ọha, Udo, Ogwugwu and rest of them. Then mana agwazie gị na o nwere Chukwu nke kachasị, nke na-supervise all of them, akpọ ya Bhagwan. Etu a ka ọ dị n'ala Igbo. Na mbatajere ihe ji maka ya na-ekwu ya, abịa n'ala Igbo, ndị Igbo believe na enwere chi, enwere chi dị iche iche. Ndị Igbo kwenyekwara na mmadụ kwachi ibie. Ndị Igbo kwenyekwara na ọgọ bụ chi onye. So ndị Igbo recognize kwa na-enwekwara ụmụ chi dị iche iche, dịka chi onye ụwa anyị. Anyị manyekwa na-ekwenyere enwekwara ụmụ mmụọ dị iche iche ndị na-agagharịkwa na-eme mma. We recognize all the gods of the land, including Ogwugwu, Amadioha, Udo and entities of powers. All those cadres of powers, we recognize them as forces of nature. Yes, entities of powers, we recognize all of them. Principalities and powers, we recognize all of them. They are powers and gods. However, in Igbo spirituality belief, na o nwere chi, chi ukwu a nke kachasị chi niile. Na-enwere ụmụ obere chis, mana na-enwere nke bụ the unmovable mover. All that one ka anyị sị nọ chi nke ukwu, chi ukwu. And based on my own research, last 200 years, last 300 years, ndị Igbo enwere ihe a na-akpọ Chukwu Abịama. I will explain ebe ihe niile ahụ gbasara Chukwu Abịama si wee pụta. Nke bụ eziokwu ka m na-achọ ịgwa gị, ịchọ, go and verify na even ndị de literature na 70s, the name of Chukwu Abịama was never mentioned. Onye popularized Chukwu Abịama bụ onye ndu Nnamdi, Maazị Nnamdi Kanu. Onye nwagbo onye use that word wee dị very popular. Before the time of Nnamdi Kanu, nwere onye Igbo na-eyuzu ọdụrọ popular. Ebe a na-use that name bụ na Abia Steeti. O nwere obodo a na-akpọ Abịama. Yes, ọ Chukwu Abịama. Ọnọdụ ka mmadụ ịpụta kịta sị, ee, Chukwu Igbo ukwu e, ịghọtago? Ehe, ma ọ Chukwu arọ e, ịghọtara ya? Ehe. So, but that name Chukwu Abịama, nke mbụgoro ka anyị malụ na nwata adịghị aba nna ya afa. Ọnya kpatalụ na ndị dịka m nwa adara m eyuzu word Chukwu Abịama, ịghọtara ya? Yes, adara m eyuzu ya, ịghọtara ya? Mana nke m na-eyuzu bụ Chukwu Okike pụrụ ime ihe niile, ma ọ Chukwu Okike, ma ọ Chukwu, ịghọtara ya? Maka na Abịama anwa bụ adata Abịama dị na ya bụ aha obodo, anara m eyuzu ya. Mana ka ị malụ na from the ancient book, ma ọ ancient writers, from the old Igbo literatures from 70s down, you will not see it. Emego research, even ka ọzọ ọtọ the elderly men ndị nọgoro above 100 years, ọ bụrụ nne ma a na-eyuzu gboo nọ Chukwu Okike ma ọ bụ Chukwu, Chukwu nke nna anyị ha. That Abịama is just something that add add otu ọ dịkwa ụtọ n'ọnụ. Anyways, mana ana m achọ ịgwa gị na originally na ọ bụrụ afa ndị Igbo na-akpọ Chukwu. And marakwa na mba ọbụla all over the world na-akpọ Chukwu ihe based on nghọta ha nwere gbasara Chukwu a. And ọnya ka ndị Igbo ji akpọ Chukwu chi nke ukwu ma ọ bụ Chukwu Okike. When you are now seeing God, Chukwu Okike is like the name people call you. It depend on the what they want to portray. Ọ bụrụ na ị chọrọ by want to be seeing God as from the point of being the creator, ịkpọ ya Chukwu Okike. If you want to portray God as the most the strongest, ịkpọ ya Chukwu Okike pụrụ ime ihe niile, based on ihe ị na-achọ ịbụ trace ya as, ịghọtago? Ehe, Chukwu nwe ike, ịghọtara ya? Ịbụ trace ya based on that dị nwenụ, the owner, ịghọtara ya? So now, ọ bụrụ na ị chọrọ ịbụ trace ya Chukwu Abịama, I don't understand that meaning with Abịama, because Abịama is afa, ịghọtara ya? So mana ihe m na-achịkọwara gị bụ na etu Igbo si wee debie original Igbo nke nwere meaning bụ ịkpọ chi ukwu ukwu, because you want to explain na ị na-akụwa maka chi nke a kachasị chi. Ịchọzi ikwu maka chi nke na-ekwu onye okike, kpọọ Chukwu Okike, ịghọtara ya? That is the thing. So ka anyị mata n'ihe gbasara ịkpọ Chukwu Okike, Chukwu Okike Abịama adịburo gboo. Ịghọtara ya? Gwa gị ebe o si wee bido. And onye ndu Maazị Nnamdi Kanu wuru onye merie popular, onye ọ na-use ka that word ọ gbasasị ya. Ịghọtara ya? Ka m kwụsị ebe ọ bụrụ na ị nwezi ajụjụ ị chọrọ ịjụ na ihe a m kọwara taa, yes, jụọ m ajụjụ, send ime na WhatsApp 0805 7837672 or 0813 8243871. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be favored, may you be protected. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, udo dịrị onye ọbụla. Ka emesịa.